chukwu anyị ekene gị chukwu oke abịa ma anyị ekene gị chukwu kere enu ka a na anyị ekene gị anyị alalụ ụra tite bụrụ ndị dị ndụ na ikwere ka anyị sịrị afọ ikwere ka anyị lụọ nlọ ọjọọ ịma na bụrụ ndị dị ndụ n'ala ndị dị ndụ chukwu ọma anyị na-ege ekene n'isi nwoke n'isi nwaanyị ka anyị ra nọrọ ebe a dịrị ndụ n'ala ndị dị ndụ ị na-esi na wiiki na-edumata anyị na wiiki si n'ọnwa na-edumata anyị n'ọnwa si n'afọ na-edumata anyị n'afọ anyị kọba ihe ọma ị na-eme chi ga-eji chi ga-abụ chukwu ọma isi na ị ga-esi na mgbofe ahịa bụ na-enwe ogbenye enu mmadụ ga-enwe ihe ọ na-eme bifo ọ ga-abịa nyere ya aka ọnwụ onye ahụ je n'igbe ahịa ya dị ere anwụnta ya atawu ya lekwa ọjị ka anyị ji na-akpọkwu gị n'ụbọchị taa bụ eke eketara anyị ihe ọma onye ga-ewetara anyị ihe ọma afọtara anyị ihe ọma nkwa ya afọtara anyị ihe ọma lekwa onye anyị bịara be ya wụ nwata dukwuru eke kwa ya masta anyị sọ bịara be onye ya ha bịawu ya mgbe onye ala mgbumgbe azụ akwa na anyị mmemme ka ọ na-eme kwa anyị oku na onye obi dị mma na-apụ egwu nwa kwesịrị ọ ya adịrị anyị mma na ojije dịrị anyị n'ọnụna nje adịghị eme odegwu n'iru nje emerekwa anyị n'iru anyị ga na-anụ ajọ ihe na ntị ihe eji anya anyị fịa na anya ga-afụrọkwa ntị ajọ mmadụ ya afụra anyị mgbe anyị na-eje mgbe anyị na-ana na anyị adịka akị oyibo o boro mmiri rigoro elu taa ka ndụ anyị ga-esi gba ndị iro anyị ghara ya nwoke sị na ihe ọma adịghị mma ya were agwọ mee ihe olu nwaanyị sị na ihe ọma adịghị mma ya ma o jelekuru ogbu na abụ na onwe akakọta ya n'ogwu anụ ọnwụ na-akpa n'ụwa nke si ibe ya bụ n'ụwa nke echie o mebiri ibe mmadụ be gbakwa anyị ghara ya oriala emekwa ala doo anyị na-azụ anyị nọ n'omeme wuru nwe onwe ya o metere ya bụrụkwa ala dị mma ahụhụ maka onye ụrụ onye zakọ ya kpa okpopụ ihe agbawa ụlọ onye ke ihe na nka ya nye nwaanyị onye ke onye dị ya ngo o ji eko dị mma ya kwa na onye were nke ọjọọ ka ya kwa anakwa ya ọkpa anyị na mma ya na mma ọkpa anyị na njọ ya na njọ ọ bịara egbu anyị gbuo onwe ya jee igbu mmadụ ka anyị gbuo onwe anyị oche anyị biri mmadụ anyị nọ nke onye biri anyị nọkwa na ya bute onye tụọrọ ya dị ere nke anyị tụọrọ mmadụ ka anyị dị erekwa na oto anyị sị mmadụ dị ka anyị dịkwa oto onye sị anyị dị ya dịkwa oto ahụ ozu nke o ji eme anyị ọdachi ekwedịkwa na ya otukwuru eche anyị kwujie onye sị anyị ọ na-afụ anyị adịghị mma ya bụ isi oso anyị n'ụlọ oso anyị na-amụ ha dịkwa ogugu n'anya onye fụrụ anyị bebe anya mmiri akọkwana anyị n'anya aka apụ igbo goro ji egbugbo na ọmụnkwa aka gọkwa ya ogwogwo anọ n'iku bụgarịsị ọ dị ego ya dokwa ya ebe o siri bute okirikiri ka a na-agbụ ka ose adara ukwu ose elu ọmụmụ egbu nkwu mmadụ dị n'anya nke ọ chọọ oke onwe ya na-adahuru ndị na-egburu anyị olu ha dakpụ egbochi ha ndị na-agbara anyị nkata kpuru ha ndị na-ahịrị anyị ụdọ ha manye onwe ha ndị gwọrọ ọgwụ ha ji egbu anyị ha ra anụ ọnụ omenala igbo onye na-egbu na-enwe aka ogbu e nwere ndị anyị ka mma anyị na-emere ndị kakwa anyị mma mere anyị wee sị na onye adịrị nwoke mma dịrị nwaanyị mma karịa na onye sị na onye ha dịrị anyị mma ya were ala zere mmiri wee sị buko na omenihe anyị nọ anyị na-azụ omena azụ anyị nọ n'ihe omenihe na-azụ anyị nọ na-echi okwu okwukworo nwa okpuru enwekwa ha na o ji akụ ya nye nchi adịghị elu onye a na-ekiri ekiri adịghị mma ikpọ ntọ ọ nọ n'osimiri adịghị eji asụ mmiri akwa ka ugo chara acha dị echu echu ukwu na ama ọgara adịrọ mma ịgba ọtọ nke izi anyị na-aya obinigwe na ndị ana na ọ na-ala ka mmanụ ụlọ na-arụjere elu aka ogologo ndụ adị isi ike nke bụ amụta nwa ya mụta ịbụ nke ịtọ ọwa akarị ofu bụ ego ya enyere ndụ aka uwe ego oyibo nnekwu ego na ego kịrịkịrị adịghị egbo mkpa nwoke adịghị ka ibe anya mmiri na-alụ ya n'anya nwoke enweghị ego na ọnọdụ ka ajadi nwaanyị onye gba ọtọ adịghị amanya aka na akpa ikorobịa mmanya na-aga ya akụrụ mmiri nwa ọnọdụ ya adịghị mma wesị na ihe ọma ka anyị na-ekwu okwu ya anyị jebe anyị ejere anaba anyị anarụ aka nne anyị gbuo ya bute mma aka ekpe anyị gbuo ya bute mma anyị ejere ije lara ije karịrị ozugbo iro kpara mụ ha nara mụ ha ntị bịa tinye nsepụ esepụ na omensi eme aja aka nsị abanye ọnụ aka ajaba anyị ọnụ nwaanyị too ofe ya lee nnudo ochiche mmanya sụọ ọnụ asị na ahụ ya dịrị anyị mma na eke dịrị anyị na dịrị anyị na afọ dịrị anyị na nkwa onye sị na awaka dị mma awaka asịchi ya ihe a ji etere mmadụ ya ruo anyị aka ihe o ji etere anyị arukwe ya aka asị m ndị ji agwa ya akwa ndị kwara anyị nkwa mara anyị ndị chefuru anyị ga-echeta anyị lekwe na ụmụnne anyị n'obodo dị iche iche achụ ihe afọ na-eri n'ebe onye nọkachi ya nọ onye nọ n'ụlọ nọ na onye nọ n'ama onye nọ n'ama nọ na onye nọ n'ụlọ asị m nke onye na-eme dị mma ya gaziere onye tinye aka na ajọ ihe zute ka ọ fụ ka ajọ ihe na-adị wesị na anyị atọ ọjọọ atata ihe aka atata ihe enwe site mgbe ruo mgbe ebi ebi na-achụkwu na mmụọ dị n'ala ike nga anyị ga-adị ire na eke n'oye na afọ na nkwa akụkụ ịtọ tesiri lekwenị mmanya ihe anyị gọrọ n'ọjị ka anyị gọrọ na mmanya a sị na anyị ga na-atụ ka nkwụ elu anyị ya ha agba ka ngwa ihe ọma mere anyị na eke mere anyị n'oye mere anyị na afọ mere anyị na nkwọ o jiri onye mmadụ nke o yeri akọkwa n'anya ihe ọma mere anyị ozije eme n'anya ọlụlụ eme n'anya ya gazie na-achụkwu na ndị ana
Onye achọghị nwa